Ndewo bịa ka anyị mụọ asụsụ Igbo. Aha bụ Ada Chidimma ihe dị ndụ eme. Ngwa Bekee Igbo ya bụ ahịrịokwu sentences that are simple which you use always. Ngwa bịawa. The dog barks. Bark ụja. Nkịta na-agbọ ụja. Nkịta na-agbọ ụja. She enjoys reading. Ọ na-enwe mmasị ịgụ akwụkwọ. Ọ na-enwe mmasị ịgụ akwụkwọ. Enjoys mmasị. Let's play a game. Ka anyị gwuo egwuregwu. Game egwuregwu. Ka anyị gwuo egwuregwu. Let's go outside. Ka anyị gaa n'ezi. Ka anyị gaa n'ezi. Some dialects will say n'iro. I love my cat. I love my cat. Ahụrụ m I love. Ahụrụ m nwamba cat. Nwamba m n'anya. Ahụrụ m nwamba m n'anya. I love my parents. Who doesn't? Ahụrụ m nne na nna m n'anya. Nne na nna, parents. Nne, mother. Nna, father. Ahụrụ m nne na nna m n'anya. Me, I love my mom, people. Tie your shoelace. Tie your shoelaces or lace. Kechie eriri akpụkpọ ụkwụ gị. Shoe akpụkpọ ụkwụ. Lace eriri. Kechie eriri akpụkpọ ụkwụ gị. Hụ na ị na-esonyere m, were aka elu kesa ya bụ ihe onyonyo. And you can book me to teach your children. Got it?